Igbo mụrụ nze mmụọ zasị m nke onye chi ya zelu. Onwe video mfo just neresia video a nsi na ọka nshi agodi ya. Mana ihe nji wee chọọ ishi a video a bụ na ụwa ifo Chukwu bụ ihe na-eme mmadụ eze. Ịghọta. Grace abụrụ ife na-esite n'ọnwụ. And if onye nwe that grace, appreciate the person. Ke ihe nji maka ekwu na-enegodo this video now. Abia m nenesia this video wee si m ekwensu onye nyenwu mmadụ this kind of population. Maka mbata Facebook ana akọ maka Ebuka Obi mee nka na arrange mfile na by now na ndị mmadụ ekwesizi na anọ n'ụlọ ụka. Mana the more na-ekwu ji ya, the more ụlọ ụka na-escalate. Guy the negodu population. That guy agafega ebe na ami welo flower anya. Ọ na ọ na-agba bọọlụ ihe ọ bụ Messi. Ị na-achị gwa m na Chukwu amanyenwu mmadụ this kind of population. Ekwensu enyezi ya mmadụ. Okay, gị nwa na-ekpele ekwensu nwee this kind of population. Chukwu kalisi mmadụ. Ifu Chukwu ụmụ Chukwu ga-enwe mmeli. Ọ bụrụkwa na m na-eje n'ụka Ebuka Obi o. Adị m ejekwa Zion ka ifunugo m na Zion. Mana if ajọsụ m nenesia the thing. The more a na-akọji ya, the more nwere ọkala n'ala. Nna na flower ejide olulu ji. O Chukwu na-ede mmadụ eze. Chukwu na-abụ ọgaranya nna ahụ. Onye anọchikwa na nwanne ya, onye adọkwa n'aka n'akwa. So Chukwu bụ onye ụka. Esi na nke enwere isi, ime nke gị nwa. Ọ dị as simple as ABCD. Nenegodu nda video brotherly. Igbo mụrụ nze mmụọ asịkwa m nke onye chi ya mee gịnị. Ya zelu.